Odi Oku. But dali here because ekwense ebogi budi anu na nyi. Ele oh go wa ekwense buru budi anu. Na fo hu na ababa gi bibi icho ke ga gbam. Maka na shigi kwopoto m. Ele ko jam kwuru n'ụka n'ogba. Ele hi je se ekwense buru mu budi anu. Onye na buru gi ihe onye buru gi ihe ohuru gi n'anya. Onye wula we ya man Chineke kere na eri ji eri that to burn you this load heavy laden. Man I am loading with heavy laden all here. Oh that Bible no ba gi. Ibe bi I preach na. Ihe ma ihe di ni me he. Bi na to ihe gi na ya ebe ka igacha. Imo le kwa ya. Mkpari ga ha hu mu soro ya this year. E bu kwa mkpari ma ka graga bata this year hu mu soro ya. Ele mbo bla na isu gi nani yo okuna putaka no oku pare. Acha mi jide acho afọ. Le kwa ni afọ ka di bo horo. O January aba be okra. Ibru le pare. Akodi ri ni chore pare mari. Iwe no dede. Afọ January, February. Ana March je into March. Imi ke March puta acho pare. O ka di elio. Apare kwala mu ka kum so ge. This 2024 no gree. Ipare anu maka Chineke mbusa ya ukọ gi n'elu. Titi ko ki ko so ndi mother bo fete no so na mmemi lara gi ala ila sa ga kpoko nke tere ko ogaga akam ko wonyo ige dige man ko wotin ha o tum ha aga me ka poko awu ba by size nwete gi jite gi no ko uguro gi n'elu o tu pala saka se je uguro madle ko gi nye tinka provocate maka Chineke he ihu mo zo in fact na se ba be ise be na wo so ko tem se lego olu agbajele m ka m legaga anya ote look ga down na no yele ekwu okwu olu gbaje gi wepụta olu ga tinye me n'aka nke uche m ofuma ka ọ nọ na the same spare root olu agbajele gi enya ka chimo arụba ka afọ ga-ama mma ekere nnọọ ekike ọma na ọma site nnọọ n'isi gị ruo n'ụkwụ ala gị hey ebe ọkpa na-eso ọwụda akpa mana ihe m sebe agwa gị ka ikechara nnọọ ekike macha mma ọlọta ọnụ gị n'okike ịma ihe ike ekike akwa nke ọgba ahụ ichenji okpu chenji akwa chenji shọnwụ nke ọgba ma ikecha ekike ma ọnụ gị na obi gị adịghị mma n'ebe mmadụ ibe gị na ị na-ekwucha ụzọ na-akparị sọ mkparị idepụta ọnụ depụta na chụchọchọchọ ma ọbụla gị na-akparị mmadụ maka chile gị lee ha faya ọwụ na-ekwesị were iko o ji tinye ka ọkụ mmụọ ọma gị n'aka nye gị sekọndị nke ọma anwụcha ekwensị ahụ gị ee ọnọdụ gị oriri m ọnụ ekwesịrị m ịgwa gị ụka mana duto ihe awa afọ ọhụrụ ihe ọbụla nọ under minimization asị abata ha na new year onye ọbụla enwe new year revolution ọsọ new year revolution asị gị ga-akwụkwọ gị iji ọ new year resolution ọ wetụ ihe m agalaga akụziri m onye mere gị education ihe na-eme gị ụna onye mere gị education imega correction imega correction me correct don to go te gbatitu gị correct don to go correct ten to go no below maka Chineke mputu ha agbakụkwa gị don bise milo agbakụkwa gị kike ọkwa nna akụ gị n'ọkụ before mmadụ na-afụta ebe akụri ele gị nwaanyị gole ma asụsụ asụwa n'ọnụ gị na-agba tatatata ebe ka ebuga aga ebe a na-eche ezi nne na ke ndị nga Osuagwu Lucy Osuagwu nwaanyị ọma na ọma ahụ ọwụdụ Lucy Eunice Osuagwu onye ndị uhu n'ụmụaka ebe ka m ga na ke Eunice dịkwa na ọchara gbere ezi nne Eunice toro ogologo metụrụ nwa ndị dịrị ọsọ blọsọ mara mma ma obi ma mma n'ezinụlọ ọ mara ebe niile ụmụ ya niile machi ihe bụ education otu ụmụ m si buru education n'isi ibe na ọ dịka eweta m na awari ya ga not ele ta ga-ese dị na ele ngo rule gị na Eunice ele to rule ngo yiri isi na elephant ele ngo isi na nwa sakrịsị ele ngo ọ nara na ya na elephant eweta gị na ewe arịa na-ewekwa ndị ụmụazị ibe gị gafuru agafu wefukwe imo ndị nna ibe gị gafuru agafu gafukwe kọwụla emere gị hụrụ Eunice igbe onye ọwụ ama m onye ọwụ ihe wata ihe na mtope ya ọ pichi onye ga anụ n'ọdụ ibu pichi ya
ọ maka ụmụ ya ejide na ego na akpata ego gị mee pichọ buru ozu onwe ga-agaje gị asa ụdị ndị ihe na ị na-amụ ime onye Eunice o ahụmahụ isi ndị nne na grupu Eunice so ama m Eunice kara ka ime eleghị my battle Eunice gịnị ka isi onye isi ndị nne grupu Eunice setitoros ọmụa leader ha aka na-ede ede ọmụa iwe onye isi ndị nne ka ọ na iwe mbọ aka ndị nne because ahụdụ m isi onye ga-anọkọta ụgba were nwe ịta were nwa agbara ata dị ka gị mee ego onye isi eledị nga ị ga-anọ na tebụl adọwa tebụl ya na-eji eme mitiri ọwụ n'okpuru tebụl ka a ga-enweta ego chọọchị ọbụla m batara eme ego onye isi ndị nne m ịga chọọchị m wuru osisi otu esiri togbo Simon na akwụkwọ Revelation m buru mbibi otu ebigbuo ogo a na-eme ego onye isi ndị nne deti na-erubedere igbuturu ụzọ ihe mega na 9 of January na 9 ka a ga-eme ya ka ị na-ada agụtala invitation na 9 of January ka a ga-eme ya n'ụmụaka mana ndị ekem taa a ga-erijet enyi abute igbe gị aka igbe arịkwanụ ka igbe ndị nna trọchị ọ ka ịkpọtanụ m na ihe mbudo ọfịsọ igbe kwesị bụrụ gị ka ije m igbe ahụ hazi asistantị ekpensu ka ije m Imo eji na-eke gị wee kparịchakwa mmadụ nyere mmadụ aka mkparị nọ n'ezinụlọ ọnụ ebe ka ị ga-anọ ndị a nwere nke na-anọ mmadụ lekwa ihe ịgba n'ụkwụ nwedị ike ịga ahịa nwedị nke a ga-enweta saiz gị lebe ihe eshepụgị uwe shepụrụ oyi Imo tinye ihe ka anyị na-apụ n'ọkụ n'oge adịrị ma adakwala nga m daa otu nama ya ekpe ha ọgbụgba ga-akpọrọ ya ọ ga-asụ unu Imo lekwe elu dị nyemaka dị ya ọkwa ịga gị inauguration otu ọdụ ịba anụ Eunice lekwe gị lekwe agwụ Imo